Hi! What if for my melon tata? You went for my melon tata. I'm a woman made you a clear. Chineka, dear. Oh, Lonya! Oh, me, Lonya! Oh, Lonya! Oh, me, Lonya! You're my dog, oh, you're my dog, oh, me, Lonya! Hey! Unavasi kunu solun keneti. Hey! You a tea for my two melon, no so tata. Hey! I don't have a cocha. No so to go on azu na botu. Si ogin na fi, ogin na fi. Walu we pota, we nefu anya. Nke ọzọ toro na agwa oji na ama. Ka onye oji nke ọzọ na-acha nnọọ ka onye ọcha. Hey! O wee bụrụ na ehu be m nwụrụ m ejima nwoke na nwanyị. Hey! Na-eni nụwa. Ome Lonya, Ome Lonya, Ome Lonya, Ome Lonya.